Anytime I'm going to Igbo, be the most confused tribe in this country called Nigeria. Don't doubt what I'm saying. Now look at what is happening. This man on about Ijere. Mbemma Ijere for many years now. Ijere so na-ekwu na ọ chọrọ ka Nnamdi Kanu nwụọ na DSS custody ebono. In fact, na ọ chọrọ ka Nnamdi Kanu nwụọ subuo ka ọ nwụọ. Ijele so a fight against the freedom of ndị Igbo. Ijele so one of the person ọ dị ezo nke ya ezo. Ọ na-apụta n'ilu akwụkwọ na-akparị Nnamdi Kanu na-akpọ ya ọtụtụ iyi dị iche iche na-asụ na ọ chọrọ ka ọ nwụọ ebe ahụ ọ nọ. O nwere ihe onye agụfebere Nnamdi Kanu n'ọnụ. But the terrible thing, ihe ndazi na-afụ na social media mgbe na-asị na ndị Igbo na-eme ka ndị amara ife. That is why o ji abụ ọ na-egbukwafa n'ugwu Awụsa ha na-echekwa na-alụ ụlọ because ha na-eme ka zombi. Ọ na-akụtusi their shops, na-akụtusi ụlọfe na Lagos, na-destroy their houses, na-demolish their shop and their house, na-take over their land. Ha na-echekwa ebe ọzọ na-ega na-alụ ụlọ to show that zombie. Actually, they are issue of this, what is happening in Nigeria. Now, the same Ijere, when I balance Nnamdi Kanu, Balicha in no Balaria, not boy me, now only na go biafra, na onya habugo nilo Ijere. And care on after social media, not in fact, they go against that person. Oburu because of ndị Igbo, ọtụtụ ndị Igbo kpọrọ Evangelist Ebuka because of religion gbasara ihe omenala na Christianity na Igbo. So now unu niile na shoutụrụ ohe biafra ohe Nnamdi Kanu unu niile weta onuzie na salute to somebody na cause na-eso na onye na-achọ freedom ndị Igbo ga-anwụ na DSS custody unu gwu mpama unu amala ife. Ndị niile na-post picture Ijere ma ndị na-eme na ha na after for Biafra agitation nwere ma Biafra TV, IPOP TV, media destin na-post his video and his picture because of ọ na-ekwokwa against Evangelist Ebuka Obi unu hatred ọ na-ekwokwa against it unu abeze na uruzi ezigbo mmadụ ọ bụzi onye na-ekwu eziokwu ọ bụzi friend unu bụ disgrace ka ndị Igbo. Somebody kwunyere nwanna gị ụla were ọsọ mmiri gbuo nna gị n'ilu gị bịa kụrụ n'inye gị ka ilie ịnala ya na-eli. I want time to come here to talk a lot of things. Man, ihe na-ekwu na ndị Igbo nwere problem. This man Ijele onwere amụrụ onye na social media. Ihe ọ na-ekwu against our Nnamdi Kanu, our brother. Na-akpali ya na-ekwu a lot of things against him. Ọ bụzi na because of Obinyele. Bruze case Evangelist Ebuka Obi n'isi na-akpalizi Evangelist Ebuka Obi were ebe na ya na ọwa Lenji Master na-agaghị na Abuja na-akọ ihe ọ na-akọ o were buzie ezigbo mmadụ unu ewee like zie ihe ndị unu na-emeli video unu na-epost video na-promote zie somebody do against Igbo freedom, somebody do against Nnamdi Kanu ji ndị wee charge aniya n'Igbo. Ọ bụ na Fela goro ndị Igbo egwu ọ na-akpọ zombi ọ ndị Igbo ka suppose egwu egwu a because anyị na-ebehave ka ndị amadi ife. Una na-akụrụ aka kịta na-esozi ya n'azụ because of ọ na-akpali Evangelist Ebuka Obi, because of ọ na-akpali onye ọ na-alaikịrọ una na-esozi ya n'azụ n'ezigbo mmadụ ka ọ bụ. Kwufuru ndị Igbo the way I say behave. In fact, I na-eme na anyị bụ the most wisest people in this country called Nigeria, but it's a lie. Asị ka ọ bụ I have the most wisest tribes somewhere in this country called Nigeria. And ejiko mo hala we na-ekwu akwefuru ihe ahụ na-alụ na Delta Asaba akwefuru ahụ na-alụ ebe time will come time na-abịa mgbe akwa ahụ na-ebe na Lagos ga-ebido be na Delta State Asaba. Onye Igbo ọbụla hapụ these 5 states Anambra, Enugu, Imo, Abia and Ebonyi State ebe ọ bụla ije na-alụ ihe ọ chọrọ na-alụ believe when ihe na-alụ 50-50. I'm the one that saying it. Ndị achọrọ ka hụ na ha nọrọ ike ihe mere mgbe ọ na-anụ ọgụ akụ ha bụ ndụpụta na Delta Asaba na-asị na ha bụrụ na ha wụwa Nigeria na ha wụwa Nigeria na ha bụrụ ndị Igbo. Ndị amị Nigeria here ọnụ o busi ha acha niile ndị so na ha bụrụ ndị Igbo na ha wụwa Nigeria ka ihe o mere fa ahụ ngwa Rivers State ahụ
the same Rivers State ụmụnna anyị lụchara ụlọ lụchaa mgbe ọ nụrụ ọgụ ma ndị gbara ọsọ ndụ fa ndị Rivers State abịa were ha acha niile and most of ndị akwụkwọ ndị Igbo ma ha na-eme na ha bụrụ ndị Igbo. Why can't two people leave them alone? Even right now as I'm talking to you right now, some ndị Igbo echi akwara na Rivers State chefuo ihe their father gamigara na-alụkwa ha shop na-agụkwa ana na-alụ everything gosi na ha bụ zombi. Ndị Igbo ka fela gara igulu egwu a because the way ndị Igbo si ebihave ha na-ebihave ka zombi. Mmụọ na-ebufe mmụọ ka ha na-eje ndị Igbo adịghị learn from the history. They are not learning for the history. If I bring him back, I'm going to treat it. In my next video, I will treat this issue. I will treat it well. In my next video, by the special grace of God, I may treat it because he had too much. I want to be a cause of I never can double on. I never can double on. One pastor of Yoruba could that thing, but so many of people Balaya, I'm telling the truth. Let me stop it here. In my next video, watch it and we address this issue well.